I know Canoodle. Doesn't matter. Yeah, Canoodle. Doesn't matter. Yeah, put it on. Right. I know okay, yes. Everything's okay. What's in my better hand? You might be able you might have me pono. You could be the one or my body hole. Ask him, yeah, when I got a battle, never tell him. Yeah, be gone. Yeah. No. You can't tell me about because I hear Kulukane. Oluku Ezinne Onyia Victoria Bagali, Yabihane made keep Bania, Oluku. I show Dalo Makis, I'm going to the bunch and aquatic here with it. I could say full entertainment. I'm out of his. No matter Canada, no matter Canada. Hello, Tunji. I'm very good, Chichi, I'm very good. What's in our culture? I'm up with TV. Oh, yeah, good. There, man. I know, life and direct.
Jump after Nigeria in a monologue. Prayer chapter. Order from Catskis. You got to see the chocolate and sign. Ocha Google Queen. Can do what it is on train. Japan Nemo no can do with the rocher. I'm was the lot, but they don't change. Why are you videoing us? In our life, in our life, Egwu abido. Ndị aka anyị na-eche ndị dubọnchi a ga-ati egwu, ọ ga-adị very entertaining. Ndị aka na-akwado egwu a na-agagharị abido egwu a azụ. Agụ na Suwesi si ya ga-agụ taa.
Dịka imere. Dịka o si aga, n'ihi na-agwa ndị ihe mere. Perfect. I can enjoy all of man. South Africa. Ọ dị mma. Si n'ike ọ gaghị ụda mma. Nwunye m ọfụma. Anyị na ọjọọ mara ya. Anyị ekele gị. Deme. Demeni. Anyị nọ together. Anyị ekele unu. Demeni. Ọ na-agakọ. Mende. Anyị na-ekele gị. Enwere iwe ka anyị gafee bros. Ka anyị gafee. Ọ na-agakwa. Ọ na-aga nke ọma ama Okweti izu. Anyị ekele gị. Udo dị. Daalụ. Arụ na-atọ anyị ọma. Na-eyi anyị na-achọ n'ikuku. Ma ndị nọ na obodo oyibo ma ndị nọ na Naịjirịa. Aka ọrụ na-amaka. Ndewo. Say hi. Say hi to the camera. I like you. My brother, Dalo. Thank you for joining us. My brother. Yeah, you can make it. Enough for man. If you are working, I don't know. They're ready. Yeah, balloon. I had him in our shine. They're ready. I know what I look at. Dalo. The white egg. Yeah, balloon. I'm over TV life updates, guys. Every Thursday. I know in the shop. We give thanks to God. I
ihe na-agba n'ihe mere. Ewa mbụchi gozie nwaanyị eji o skulu wee mara Ihe na-agba n'ihe mere. Ọ ka anyị niile bụ omere ọ nwoke ihe ya mgba ha iche na ọ bụghị anyị niile bụ anyị ejiwe ịghọtago anyị wa ga-eyi nne na nna anyị na ọ bụghị ha wa ya eyi anyị and ihe niile anyị niile na-eme ebe ọ na-aga ọhụma everybody dey happy anyị ka mkpụrụ obi ezu ike na ndụkwa Biko gwa aka ya ha gị. Gwa ya ha gị. Ewa m karịrị. Ezigbo ewa m bụ Tochukwu Okoye. Abịakwara Naịjirịa. A na-agba m Apoko Mesaya. Abịa m South Africa. A na-agba m Zanza. A na-agba m Ekpetakpe na Obioma. A na-agba m Onye Ikete. Ewa a na-agba m karịrị une m. Mana kpọgoro m Apoko Mesaya na-eche. Anyị ekele gị. Ka ị na-agbakarị ndị ihe mere, ka ị na-agwa ha ndị ihe mere, ka ị na-agwa ha. I won't say much. If I may say, more celebration of life. Like why, when you are above 70, everybody needs no celebration of life. But whichever way, I still say something to them. Yeah, man. Otherwise, Anyị ekele gị. thank you. Daalụ. Ego na-eme ụzọ. Ego m ụzọ. Please, can you tell us your name? Enugu Onyia. Okay, what do you have to say to Mama? Mama was a loving, caring person. She showed us all very much, so much love. She was always in contact with me. She always had so much love for everybody. Such a good spirit, spiritual person. Very, very good person. Thank you for joining our movement. Thank you. Well done. Well done. Well done. Obioma behind on Oluku. Everyone a bottle. Now live and direct here. Better be a ball, better be a ball.
Tell us where you're joining us from. Tell us where you are all over the world. We are here live and direct at Obioma, Airborne at Bottom. Day by day, day by day. I can on live and direct now, Oluku Obioma.
Shout the video here. Baby,
Thank you.